Gọọmenti etiti nke ala anya bụ Nigeria agwala obodo dị iche iche nwere na mba n'isi ojii bụ Africa ka ha gbaa mbọ dị uchu n'iji nka na ụzụ ọgbara ọhụrụ wee na-alụ ọrụ dị iche iche n'ebe ọ metara nnwere onwe nke akụnụba na ndọrọndọrọ ọchịchị. Onye minista na-akwụ maka sayensị nka na ụzụ yana ihe ndị nke wepụtara n'ọnọdụ site na echiche ọhụrụ Chief Henry Iko bụzi onye nke kwupụtara nke ahụ mgbe ndị nke na-anọchite anya otu ọrụ Digital Cooperation Organization DCO kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya nke dị na Abuja. Ekwi Ajide onye nta akụkọ anyị bụ onye nke ga-ewetara anyị ya bụ akụkọ n'uso. O kọwara na ịkpachapụ anya na teknụzụ na ịkwalite mmadụ ga-eme ka mmepe Afrịka mee ngwa ngwa dịka ntụgharị teknụzụ megoro ụwa ịbụ otu obodo nke kere ọrụ webinata ụbịam ma oke ọpụpụ ndị Afrịka. Dịka Maazị Iko siri kwuo, Afrịka ga-enweta ihe niile ọ chọrọ na teknụzụ ma ha jikọọ aka nke ga-eweta echiche ọma dị iche iche nke ga-ebuli ya elu. N'okwu ya ka onye ndu ndị ọbịa ahụ ma bụrụkwa ode akwụkwọ ọgbakọ teknụzụ Dima Al-Yahaya sịrị na ihe ha jiri bịa bụ ka ha nye aka ịkwalite Nigeria n'ihe gbasara teknụzụ. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.